adị m 27 years old. So mgbe m gụsị secondary school, nwee je mụọ carpentry work maka na ego eji azụ m n'akwụkwọ adọrọ like na anyị enwere ego ịghọtago. So ọkwana ya mgbe mụsịa wee bido nke m. After 1 year, olu one day nọdụ wee receive call a wee na-asị m that na-enwere ụzọ esi aga obodo oyibo. Nwesị akede ebe ọsị m na Burkina Faso na-enwe kọmpani ebe a na-alụ ọrụ ebe afọ na fa na-akwụ ezigbo ụgwọ akwụ ịghọtago. So wee sị oke regardless na ndị be anyị enwere ego akwụ ịghọta na wee gbaghalịba wee soro ndị wee kpakọba ego afụrụ anya mgbaghalị ego ịmago onu ma nwanne m nwoke onye ọbụla tinye aka bikos na a na-achọ na onye ga-emeghelini ka amalụ ma ịmago na etu o si dị ma ọnọdụ ọ ga-echenji. Wee tụtụkọ nwa oke ego m afụrụ anya 600 and something thousand. And this morning na-agwa gị bụ that was then ọ bụrụ 600 and something thousand nkịta ka a na-ekwu maka akwa ịghọtago. So ọkwana ya wee nye the guy wee si ya ngwa ya wee bido wee gaba. So ka alụlụ ebe afọ na o nwere ife a na-eme nwere isi nọ everybody n'ịgbagoro fasa arụ gaa na one class nwa asị na a na-enye ha training na a ga-enye ha training na-enyesi ha training before ha wee bido ọlụ. Ọ sị bụ na ihe nke agbasasị anya every morning fa wee bido wee jụba onwe ha ajụjụ. In fact ike gwụrụ m n'ihe m fọlọ this guy send ala m. I wish na ọ ga-enye m permission ka m tinye this video na ntinye the video ihe ndị mmadụ ji ụmụnne ha eme in the name of obodo oyibo. O wee bụrụ na ife a na-eme bụ ịkpọta mmadụ ịghọtago onye afọ bịa na ọ ga-akpọta mmadụ na-abụ andị na ọ bụrụkwa na ọ kpọta mmadụ na-abụ na onwebego ego mba kama na ndị kpọtalụ mmadụ na-abụ ga na-akwụzi ọtọ. Ndị akpọtara mmadụ gaa na-anọ n'oche a na-akụziri ha na-etrenu ha etu esi ebu ndị ọzọcha ndumo. It's not like na enwere any company ị ga-alụ ọlụ na ya no ịbịa asị gị chọba your friend chọrọ ije obodo oyibo mmadụ desperate then ịchọta ya ịkpọta obodo oyibo ịchọbakwa onye ọzọ ịkpọta mmadụ. In fact this guy si m and n'ife a na-enyefe bụ 2 meal a day na gịnwa ga-eji aka gị struggle for the other one. Ọ sị m ike kwụla ọtọ gwu ya ka fa notice. In fact o sendịsịalụ m vidio ebe boys na-anụ ọgụ. Chineke meela anyị ebere. Ọ bụrụ na ị dị interested just dị me ga-esendịlị gị the video because na ezigbo iwe na-ewo m ka mmadụ ga-esi wee si na be anyị struggle wee pụọ outside the country ilu ebe afọ sọsọ ihe ị nwere ike ime bụ ibu ụmụnne gị wayo. Ọ jọgburu denesigbo nke akwụ honestly. Ọkwanye ọsị m nya wee nọgide ka ha findeze out ịmago n'ụfọdụ n'ụbọgụ ụfọdụ bebe akwa ụfọdụ ịmagolo nya wee kpọọ nwanne nwoke si abiko na ya ga-anata na o nwere ife a na-eme ebe nọọcha ndụ ebu gị chandụ ma ịbịa iche onye ị ga-ebu nke gị akwa ịghọtago. Nwanne ya nwoke wee si abiko ya anatakwa na ahụ ịmago onu mana o nwere ife nya ga-eme ịmago onu ya wee gbaghalịba chọba m ya ga-afụ ọlụ na the country. Ọ sị m dị ụtọ asụsụ fa na-asụ na o nwere ọlụ ọbụla ị ga-afụ ya wee decide ya ka a nabahụ. Ịmago nwanne nwoke wee sị na ị ga-adọrọ because na atụtụ kwụsịrị ife niile enwere wee zipụ n'obodo oyibo. Ya wee kpọba ndị friends ya wee yọba na onye ọbụla ya maara ha wee nyere aka tụtụkọ ego wee nye ya wee welu the money wee mee gịnị wee nataba. Si m nne m mmakwa nke kasị njọ na mgbe ya reziche the money ya ga-eji wee nata. Nwanne ya nwoke wee sị anya biko ya natakwana na ifele ga-emegbu fa na fancha ịmago na mmadụ niile amasịgolo na o jebela obodo oyibo na o nwere onye ya ga-esendịrị ya ga-epikie na Lagos. Ọ nata ka o jee gbaba bọyị na Lagos ịmagolo gbasịa bọyị ke setụlụ anya instead of ịnataba like that na o nwere ka ọ dị na ifele ga-eme fancha niile. Ọ sị m nne ya wee sị ya mba na ya mara ihe bụ ifele o bikos na ya mụrụ ọlụ ya mụsị ọlụ ya bịa na Lagos na ọzọ alụ gbaba bọyị na ya gba mmiri na ya ga-anataba na ya chọrọ ịma ife ndị mmadụ ga-ekwu. Ọ sị m nne ya wee nalụ wee bidokwe carpentry work again. Ya ebe bido na-alọsọ nlọ ịbịa na-atụ ụtụ ụdala ịbịa na ịmagolo ịbịa nọ na plane so many things ya akọbalụ mamịa sị ya na ịbịa na-eje ekpele na agwala ya na ọ ga-ejelili obodo oyibo. Ya wee cheketa ife a ga-eme na ya mụrọ ya wee jekwube ọnkụl ya anụbe nwaanyị wee yọbịa sị ya biko na o nwekwenụ ka ọ dị ọ bụ na ọ ga-enyela ofu onye aka ịmagonu ka ọ pụọ apụọ ka emeghelie ka famili ha chenjie. Ọnkụl ya wee kwela o wee nye ofu ana sị anya lee ọ bụ na o lee dị ana ya weziele gị wee jebe obodo oyibo. Ọ sị m nne ya wee kwela o mana ife bezide bụ mgbe ọbụla ya chọtara onye ga-ego ana ọnkụl ya sị na ya chọrọzi ile nke afọ ya welu nke ọzọ. Sị m nne ife a na-eme o ya chọtakwa somebody ga-ego the recent one o nyere esi anya weziele nke afọ bọsa afọ onye afọ ga-abịa ka emesie dọkụmentị ka ego ife ị ga-anụzi bụ na ya chọrọzi ile nke afọ ya chọzie nyakwazi nke ọzọ ka ọ ga-ejekwuzi ịmagolo nọ na-eme come today come tomorrow ịmagonu
ya chọta mmadụ sị na ọ bụrụzi nke eke a ga-ele nọ nke ọzọ ebidokwa n'isi kọba. Ọ sị m na ife a ji wee wepụtala anyị akụkọ bụ n'ike gwụlia o, na ndị mmadụ na-asị anya jee chọọ onye ga-emeli ya akwụkwọ dị ana, o melie ya akwụkwọ dị ana ka o jebe obodo oyibo, ọkwa ịghọtago, oluzie obodo oyibo ka ji nwayọọ kwụba ụgwọ ka ọ hapụ dị ana, maka na ya megidezi gbaza ọnkụl ya nkịtị ịmago na ike kwụla ọtọ gwu ya achọta mmadụ si nọ nke a chọta mmadụ si na nke a. Ọ sị m recently na kpọkwa ya again nyekwa ya another one sị ya jee lee ka o wee jekwa obodo oyibo. Ọ sị m na ike gwụrụ ya na ya mara ife a ga-eme o, na ike gwụrụ ya na ya mara ife a ga-eme, na ọka ji wee wepụta ya ebe a na ya mara ma inye mmadụ dị ana ya jide ịmagolu meeli ya akwụkwọ wee jebe obodo oyibo sponsọ ọnya ka ọ ile dị ana, mana ya mara ma ya kpatakwa onye ọzọ kịta ọnkụl ya ebido kwesị jee na nke ya jee na nke. Ihe a bụ ihe ọ gwa m, ihe a bụ ihe ọ chọrọ ka ndị mmadụ gwa ya. Mana ihe nji wee wepụta this very story particularly bụ gịnị? Maka ife ụmụ okolobịa ji onwefe eme ndị be anyị ndị Igbo. Kedu ife ọ bụ? Ịlụlụ obodo oyibo ọ dọrọlụ gị mma o wee bụrụ na mmadụ ka ebulu chandum like na ebu gị chandum iwelu obodo oyibo e wee sị gị chọọkwa friends gị ga-akpọgotekwe ka ọ bịa takwa ụdị afụfụ ị na-ata, ị ma chọba friend gị kpọgote, ọ bụ ị na-akọli ya o jikwe gba nwa nnụnụ nne ejikwe wee fepụ. Ife a ka ị ga-akọgide ọsị m nne na o nwerekwa ife a na-eme nakwa mbọsị fa ga-abịa na the class nọ ebe afọ fa ga-anọgide nya ọkụkọ 12 agbasa onye ọbụla na ọsị m nne for 3 months ka a na-eje klaasị ọbịa nwere ife a na-amụ na-abụghị ka ị ga-esi kpọta onye ọzọ bụ onye chandum, ka ị ga-esi convince onye ọzọ ka o weta ego. Kedu ụdị alụlụ anaba ife nke a na-etinye nnu na-etinye ose aya sagide gị isi ilutezi ebe afọ ịtọkịlị ọ bụrụ na e nwere friends ndị ga-atụkọli ego ya ji anata na ya aka atọ n'obodo afọ na ya ma nwe choice o na donletin bụ gịnị ị ga-achọba onye ị ga-akpọta, ịchọkwa friend gị ga-edisive kpọta. Ọ bụrụ ife a ka ndị Igbo na ụfọdụ ndị obodo ọzọ ji ụmụnne fe eme ọjọka. Ụmụnne m enwere m ife m ga-ekwu, mana ife ọsị m jụọ ndị mmadụ bụ ma ọnya chọba onye ga-egokwezi dị ana again nke ọnya ma akwụkwọ na ya mara ndị jere obodo oyibo kedu nke ka mma, at least ndị aka esiri ike kedu nke ka mma ka ya mee. Ike gwụrụ. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.